Nwanne gị ebe na-emezi obodo ọ na para adịghịziri ife na-eme ka ọ gịnị so na ọdịmmadụ na egwu ife bụ asa m ọdịmmadụ na onye maka nji akị ọkọ nji egwu wee kweghị iwee je narị apụ ụta ọ bụrụ ọdịna eze nwa ngwere fonu ka o ji ị nakwa ya fon apụ ụta ka o bu n'aka ma sị ya narị anya nwanne ka ife na-emezi chọrọgodo n'uche ekete ya ịkọ na gom nwanne ọ ma na m ga-enwetalele okwe ka nsu ya pachata anyị so otu m oye irigo nri taa anụ na-abụ nke bụ na m na-agaziri ogbe kpọnyere m ọntụ ka mgbamalụ gị ọsọ nwanne ọgwụ ene na-anwụ ite ọgbọnyụ ọkụ gekwa ntị alụsị mekatakwa egosi osi eji wee tụya abụzụ onye aka eri ike awara ya nwanne ya ndị afọ olu otu m oye na-ebe anya n'iru amụ bụ onye obodo oyibo onye ọbụla menwere ife obodo na-ata anụ na-abụ nwere eme na ọnịcha niile gee ntị nga chọọchị ọsọ ndị fọda gbuo oge narị a chọọchị gbasaa otu nwe ya afụlọ m ilu gị ifu fon a eligo m ya bụ na m eli gị nwere ife anya emetụ ya ka nji nwaanyị nsọ bụ mụ bụ otubo oyi ụmụ akwụna na-etala ọta njele mụ na-agwa ekwe na awụyalị otu m oyi mpa tinye onwe gị na shen ya na oligozi na nke mụ na ya ụmụ aka ọgwụ ya mpa tinye onwe gị na shen o chelụgwa onye obodo na-akpa m mkpa mkpagharịlị gị arabeghị na-akpa m mkpa ka ọ gịnị otu oyi mkpọghị ngwa gị afọkwa m dekwa ya ilu bụkwa ilu efi ada bụ kondom n'isi o otu oyi eji nwayọ nwanne gee ntị nchere ndị fada arakwa ka akụ ịghọtago wọnsị aka m ga-agwa ya ndị ma ngwazi enye ọzọ ka eda fon otu oyi lie nsị otu oyi asị gị lie nsị alụba ka ngwa ọ bụkwa ụbọchị nwata wufu mmanụ ka eji eti efe n'ụbọchị owufu ogili akwụ na nwere ife eji eme asọ nwata ngwufu granọt oyi nwere gbasara m ọsọ ọmụ bụ onye obodo oyibo n'anya ife na ndị ọcha edigo ndị fon bụ na m eligie fọmetụ ya eje gbazuo afịa otu onye nwere ife ihe emenwu onye obodo oyibo obodo be nwere ife ọsọ taa kamọn sọmde anya ka ịbụ so n'obi gị kịta ịgbanyere m nwanne ọnwala ka ngwa ewepụ ofufe kịta ewepụ ofufe kịta otu onye nwere ife ime nwere nwanne taa ebe ọ bụ na olugozi na nke na-ekwu dotekwa ụbọchị taata ntụada na ọzọ ịbụ ma second coming man like ya ọbụbeta nsu ejọs kịta adị jọs bịa kịta jọs bịa ihe ya obele egwu ịfụ m ọzọ ife otumoye dị ụtọ otumoye nwa agbana na-etala ọta nkele ịfụ m ọzọ dị man like m ịfụ m ọzọ uche ya o so otumoye iwego mola otumoye mbe iwego mola nke nna agasị ịkpa isi elu nke ịkọ na m otumoye onwere mma agwaghị na ọmụ abụ onye obodo oyibo obodo menwere ife pvc ụmụ ashawo onwere otumoye mgba ọyị ngwa anyị onye obodo ntị gbamgbam. Shot by the Ghana Vigras.